Home, fully on ground. Nobody can intimidate an Igbo man. Onye mụrụ gosi n'ala, nobody can intimidate an Igbo man. Ife anyị na-agwadebe ụlọ wo tinye na afọ ụlọ na community meeting. Ụlọ nwee nsogbu, ọ sị ya wụ na midnight. Ya wụ na midnight, I will come out. Mma mmụọ na-apụ apụ, ọ mmụọ na-apụ apụ m na-apụta. Anụ nnukwu alụsị pụta, onye ọbụla nọrọ ofu ebe. Arụsị n'onwe ya. Onye ọbụla nọrọ ofu ebe. So ana m agwa ụnụ ndị Igbo, tii na uchu fe ụnụ nna. Next year, with your chairman and onye ọbụla anyị eme eze ebe a, ịgba na asị ewere ego kwara ajụ.